Ụkwụanị bụ ezigbo obodo. Ya sịrị anyị nọrọ n'ebe na-aba nọrọ wekete, because ịbịa na Ụkwụanị, ọ na-anapụsa mmadụ, ọ na-anapụsa mmadụ ihe ihe ejikeme chọrọ ife ihe na ụmụ ị na-eri. Ukwuani is my first home because I grew up here. Ọ bụrụ mgbe mbụ, a na-eji ya wee na-ekene Chineke, chi ukwu, na ndụ nke o nyere Okike Abịama, na ndụ nke o nyere anyị. Na kịta, ifine ndị ụka na-aka ọkata point, ndị ụka chọọ ka onye mebisie bete afụ na omenala dị mkpa, mana anyị adịghị ejezi na-alụsị kịta, bete anyị na-elote na o nwere chi ukwu kere anyị niile na control everything, ma ugbo, nri a na-eri n'ọnụ, ma afịa anyị na-azụ, ma ihe niile. Onye maka anyị na-ekene na-ekene Chineke.